Igbo unification is about the protection, preservation of the rich Igbo culture, High Chief Charles Ogu, Django Ndubuisi Muonemeh, Eze-igbo Yopougon. I nwere nwanne anyị nwoke High Chief Paul Ogu, ezi aha ka ego na Mbaise. Anyị enwe onye kenara akụkụ Chief Nnamuzie Ihiala Anambra State. Anyị enwe Chief Nnabundi na Anambra State. Anyị enweta nwa amụrụ egbe na Enugu na Nkanu. Anyị abatakwa na Anambra again. Anyị enweta nwanne gị eziokwu Ihiala na Anambra State. Anyị anabata gị. Anyị si onye iji bịa obodo a okwu ijiri bịa ka ị ga-eji alaka nke ya mma. Ndị Igbo kilie Ọdịmma ndị Igbo, ṅụọnụ, ọdịmma ndị Igbo, sụọnụ. ọdịmma ndị Igbo. Ezigbo ekene ndị gị na ha nọ n'akụkụ. Biko ndị be m ekenekwa m unu ọzọ. Obi bụ nne ezigbo aṅụrị. Mana m ga-akwụsị na ka m chenjie n'olu oyibo maka ndị mụ na ha yi adị anụsị ife be anyị. So my name is Ndubuisi Muonemeh. Onye zọba onwe ya na Eze-igbo Anambra State. Ihe dutekwalụ obodo a bụ ọlụ anyị na-alụ. Ana m alụ ọlụ gọọmenti. Before now, I was the MD of Access Bank Zambia before I came back to Nigeria, and I became the general manager Southeast. But today I work with the government. I work with Nigerian Space Management Agency as their director of finance and accounts. All Igbo here to the line because I'm a partnership with Côte d'Ivoire. So because of that, we were sent to come and do some reconciliations with them behind Ahane Meko. Ndị mụ na ha yi n'aka ekpe m bụ Dr. Chima Ọnwafọ, onye Imo State, onye Ngọpala. So the next non-akupia, Mr. Shumwolo is the general manager commercial. Oh yes. It's a Yoruba. You're welcome. I'm from Ogun State. Ogun State. Yes. You're welcome. Then Ola Daniel works with him. He's also in commercial. He's the head of the commercial unit. Okay. Thank you, sir. You're welcome. So biko, as in biko, otu unu si nabata m na ndị mụ na ha ga. Otu aka ogobe ọbụla unu bata, a ga-esi na anabata unu. Udo dịrị unu. Ọdịmma ndị Igbo visually. Ọdịmma ndị Igbo. Biko
His Royal Highness Eze-igbo Ọbatola dị mma Dominique Eze-igbo Yopougon o wepụtara ọjị dịka ugo eze kwanyere ọjị erugo anyị aka ezi aha ka ego nna m eze ụlọ afụgo na mba niile n'ebe a enwetachago ọjị dịka omenala anyị si n'obodo n'anya Imo steeti ewerigo ọjị, Anambra ewerigo, Enugu ewerigo, ndị bịakwutere anyị Yoruba ewerigo, one Nigeria, Nigerian community, one Nigeria, Nigerian community. MD Igwe onye nke m Igwe ya na evangelist ebiko anyị ga-awa n'ọjị King is breaking the collar. anyị wee kpọkuo Chukwu okike iwe nji n'aka iwe ma bụ ọjị nwa nji ya na-emekwu na ọjị nwa bụ ọjị udo ihe a bụ ọjị ịfụnanya bụrụ ọjị ọganiru bụrụ ọjị nwanne gbara nwanne maka na onye nọ ihe a n'etiti anyị bịarụ anyị ji wee nọkọ ihe anyị nọkọrọ onye nọ ihe a friendship mụ na ya na mmata mụ na ya bụ from 1992 till taa ya na-ekwu maka ya kịta bụ 30-something years anyị aka nọrọkwa mmanụ n'ala ọ bụrụ ihe ịhụnanya na-eme mgbe na-asụna ya bụ ịhụnanya ya dị na-eti anyị niile onye ọbụla anyị na ya matara o nwere ihe megide ka anyị nwee nsogbu kama ya esi n'aka amatakwa onye ọzọ mgbe na-ekwu maka gị ihe na-ekwu maka ya bụ kọntaktị n'elu gị kọntaktị ọganiru maka na onye nwe mmadụ ka onye nwe ego elote m mgbe awa sị na chenji adịrọ na enwere mint na Nigeria 2018 mgbe m jere ime wedding nye my father 10 million naira ọnọ from June ruo December change o nweta bụ change 200,000 nye my account officer 2 million ọnọ 4 months change o nweta bụ 300,000 mkpọ the MD 1 week to occasion park
Bute m change 8 million naira na amalite. Economy ego etiro m shishi. Ọsọ m adị ego. Mana ama na nya nwere expenses mana o buru ha niile ọ na-abụnye m. Mgbe ezi na ọ ga-adị ya na wara achụ oke abịa. Ya bụ ihe o merụ m onye nke ga-emekwali ya. Ọ bụrụ na m akwụrụ ụgwọ na ndụ ụmụ m ga-akwụ ya bụ ụgwọ maka na ọyọ asị m na ọ ga-adịrị anyị niile na mma onye owu ọ ga-adịrị gị na mma eze maka ego ọ ga-adịrị gị na mma nze nna mụzie nnukwu mmadụ ọ ga-adịrị gị na mma ha chifu na buru nnekwu ụzọ zuru ezu n'Ọkịja asị m na ọ ga-adịrị gị na mma Ogbuefi nwa amụrụ egbe ọ gị mechara organize our coronation Abidjan niile were na-ekwu Cote d'Ivoire niile na-ekwu maka ya asị na ọ ga-adịrị gị na mma gwa nwanne gị eziokwu okenye anyị ji eme ọnụ na Yopougon ya bụ petrol ihe ala niile asị m na ọ ga-adịrị gị na mma ndị tụtara anyị ọla ma nwanne ya gwa ya na nna agụ ndụ ha na ọjị a na azụ n'ọhịa ọma ka ha ga na-afụ promotion upon promotion farụzi nke arụ ọzọ ha ga-arụgide bụrụ minista ndị ga-anago n'isi dọkịta ihe arụgide bụrụ minista from doctor to professor ndị dị MD anyị ma na ịghachi Anambra owu gọvanọ bụ achịrị Anambra na ọ ga-ịghachi ịghachiri na Anambra na-ekwu na ọ ga-adịrị gị na mma Chidera mgbe rụzikwa gị ọ ga-adịrị gị na mma onye eze midia ọ ga-adịrị gị na mma Palace media ọ ga-adịrị gị na mma agụghị m ọnụ gị nwebe m ebe ịkwụ kwụrụ nso ihe a na-aga na Palace na-aga ọfụma ọ ga-adịkwara gị na mma onwe na ihe eme ka ị ghara ịgbachapụ ihe agbachi esetụrụ ọgụ ọfụma ị bụrụ ike ka ụmụaka ibe gị lọlọ ọ ga-adịrị gị na mma na-ekwu na ihe ọma anyị niile chọrọ na Chukwuka abịa ga-eme ka ọ bịa na mmezu site n'ụbọchị nke taa wee ruo mgbe ebighị ebi. Eze-igbo